afamuka bụkwa Ambassador Dr Ramas Okoye Asuzu FCON Ezeoba Akajiofo Ndigbo Gburgburu, the Custodian of Igbo Culture, Isi na Ezeoba Igbo, Odenigbo one of Igbo land. Seminarian in an local government area of Anambra State. No, darling. Etu ndị Oyibo si akpọ ya abụ m ominist na onye kwetere na Chukwu n'otu ebe niile. Abụ m onye ọdịnala Igbo, abụkwa m ezigbo nwa afọ ụka, so Chukwu m onye ụka. Anakwa mụ na ndị India dịkwara mma, anụ m nwaanyị India bịa kpọrọ ya dote na mụ na Muslim dịkwara mma. Anọ m n'ọtụtụ ihe dị iche iche, ihe gbasara ekpemekpe nọ n'ụwa ma Islam. Ana m akwụkwọ fa amduo nwere ife dị mma nata na-eme mma. Amụnwa na-agwọkwọ ya dị iche iche, na-akụzi ihe gbasara ọdịnala Igbo nke eziokwu, nke ọgbara ọfụ, nke a kpọrọ reform. Ọ bụrụ ife ọbụla bụ ife ọjọọ dị n'ọdịnala Igbo, anyị na-ekpochapụ ya, were ife ọfụ nke ya na-abalị mmadụ uru, dịka ngwa ọya, dịka mme ife gbasara iru ọma, nya awele sirili welere, nya ife ọbụla itinye aka ka ọ na-agaziri gị. Ana m akụzi ya akụzi, na-alụkwali ya ndị mmadụ, dịka etu a mmadụ si awụchapụ ọchụ ife niile. Ana m alụkwa ngwongwo niile, mmụ ife nsọ dị iche iche nke mmego 35 years, ma kandụl ma perfume ma oliver gazugoro ụwa niile, ma London ma America, nwere ebe ọ dụrụ n'ụwa, every part of life. Ọ bụ aka ọrụ m. Trademark bụ Dr Ramas Products Limited. Ọ dị n'ụwa niile n'ụdị dị iche iche. A na-arụkwa ọrụ now the best seller all over the world since that 5 years. Afọ eji aga n'ụzọ, aga amalụ, adụrọkwa n'ofere. Ụmụ akwụkwọ nke ndị Reverend Father Dubia si na St. Augustine Secondary School is Chida. Ọfa bịa n'ụbọchị taa, sị ka mụ na ha nọrọ ya. Ndị Nsụka abịago, Methodist School Ụmụahịa abịago, College of Education Nsugbe abịago, school dị iche iche na-abịa ebe a excursion. Ndị bata taa nnabata ha n'ụbọchị taa. Dịka etu m nwegoro onwe m chụọ aja n'ala Igbo maka nkụzi ọdịmma nke mmadụ. Akụzitere m ife nkụzi taa, mfu na ọnụ ọchị wara ha, ma Reverend Father ha, ma ndị nkụzi ha, ma ụmụ akwụkwọ, obubu ha sọsọ aṅụrị, maka na akpọ ha bachara ebe ahụ a na-asị na adị aba mfa zụkọta afọ mmụọ Igbo ji wee dị ebube, zụkọta afọ mmụọ na-akpa ike n'Igbo, zụkọta afọ osisi dị iche iche ndị nna nna anyị bakwe n'osisi dị asọ a na-enye nsọpụrụ, ma ndị a na-amanye akwa ma ndị adị amanyere akwa. Ife ndị nna anyị ọdịnala na-agba ike egosisi ibe fụ na ha nwere afọ ojuju, ha ji wee sị na ba ya abịakwata ọzọ. Ndụmọdụ nna dị ndị Igbo bụ na ọ ka na-ewu m ife ụmụaka pụtara na soshal midia wee na-emegherisi na ba na-eme ọdịnala Igbo, jee na-agbọta ọgwụ n'obodo dị iche iche, dịka ị ga Yoruba na-egbobata otu dị iche iche si na ba na-eme omenala Igbo. Ọ na-ewe m iwe ọnya ka ji wee chọ ka m bido nkụzi ọdịnala Igbo nke ya achara ọkụ n'ọnwa na-eje na isi ngwụcha. Anyị na-awa ọjọọ ụtụtụ, anyị na-ajụ ndị okenye dị iche iche ajụjụ ka ọ kọwara ụmụaka jee na-eme na-eje akwanye mmadụ na mmiri, na-edu mmadụ eje na mmiri, mmụọ amara afọ ya, mmụọ na-emebi amara ma ọ na-emebi emebi, ọ na-edozi edozi, eduru ụmụ eje na-akwanye na mmiri, mmiri dị asọ. Enwere etu esi eje mmiri, ma ọ dụrụ mmadụ je na-eme oke ite, imejọ oke ite dobe ya na mba, mbọsọ ya akụ aka, mbọsọ ya ewe mmadụ yere ama, gị na nwunye gị na ọ na merero ọkụgbuo gị, trela adagbuo moto, isi na ị na-eme oke ite. Gwa ndị mmadụ ife anyị ewepụ aka enwe n'oge tupu ọghọ aka mmadụ. Omenala Igbo abụrụ nje bute ike, mbute ajọ ọgwụ, ego ọbara adụrọ mma, ego anya mmiri akwa bụdụrọ mma, ogbu nwata mgbe ndụ na-atọ ụtọ. Nke ihe solo Igbo na onye nwatakịrị nwoke na-emekwa ihe ahụ ji onye ya na-ekwu na ọ bụ na kama odogwu amaha ndụ ka odogwu ife ike mee tụfie akwa. Mmadụ kpatara ka oliri ya, mmadụ katara n'ụlọ ndị ya, mmadụ kpatara akụ moto debe onye na onwe ya na nwunye ya. Kedu ụlọ ọbalụ? Nwere ụlọ ọbalụ. Onye ka anyị ji wee pụta ka anyị bụ ụmụaka fawopụ aka enwe n'ofe tupu ọgha aka mmadụ. Anyị bụ okenye adị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbọrị. Gọvanọ anyị bụ solution
Prophet Chukwuma Soludo, His Excellency, iwe na-ewokwu ya maka ihe ọ na-afụ ọ bụrụ ọsọ nke ọ na-ewu onye ọbụla ife anyị na-afụ na social media nyafe ife ya akwụsịlịlị